Onye ka sị na onye ịgba sị na ya kụchaa ihe niile ya mụta, na ya ga-eji aka ya wee kụgbuo ndị egwu. Onye ịgba sị na ya kụchaa ihe niile na amụta ịkụ na ịgba, etuo ya na asị abịakwute esi ya na ịkụgbuo ndị egwu, maka na ị ga-agba agbakọta egwu, onye na-agbagba egwu ada nwụọ, abịa nwere onye na-akụ ịgba. Ndị na-akụ ịgba si na kụchaa ihe niile amụtara n'ịgba, etuo ya ori na ya egbuo ndị egwu, maka na ọ na nke ọ na-akụdo obele obele ka unu ihe ụfọdụ ụchọ ịpịa nwatakịrị karị. Ụfọdụ ga-apịagide ya, pịatuo ya narị, pịawa ya anya, gbaa ya ụkwụ, melụ onye ezigbo arụ. Ọ sị na ya bụ ọgaranya iru ya nwa na-ekwucha ọnwụ na na ke si eje Ọnịcha. O wee nata akwụkwọ wee sị ya na m chọrọ ije Ọnịcha jee gote ife.